nsị adịghị na aja ada akpanyebe ya ka anyị bido ozugbo ọkwa fesa ugbene ya n'isi ubi na ọkwa ndị ọzọ ada ama na na-egbu ọkwa egbu ọ bụ na egbu ha ọkwa fesa ugbene ya n'isi ubi na ọkwa ndị ọzọ a na-ama na na-egbu ọkwa egbu enwe na ọkwa na-esoro ihe na-enye nsogbu n'ubi ọ maka na na-alụsizi ụlọ ebe niile atara mkpọrọgwụ ka ọ ya onye nwe jigwu gwu ojie ka ahụ hele mkpọrọgwụ ebili ike ka ọ ji kọchie o nwere ndị na ọ dịka ga-asị na ihe ọ na-eme zi ezi ọfụ ihe owelie idebe ihe ofuo onye a na-ezu oge ụfọdụ ọdịza ka ga-asị na nke nwa na-edebe ihe debe dị nọ ngwa onye dị nzuzu oge ụfọdụ kwa gbuo ya fesasịa ugbene ya n'elu n'isi ubi ọkwa ndị ọzọ ahịa ha ama ihe onye mere na-enwere iwu n'obodo wetata onye Imo steeti ọ sị na ọjị na aka anọte aka n'ọnụ onye mara uru ọ bara bụ onye a na-etu ya o ji asị atụ ogu na ndị nwụrụ anwụ anya ka ọ fụ ihe mee ha o ji asị atụ ogu na ndị nwụrụ anwụ anya ka ha ụfụ ihe mego Chinedu Obi bụ onye ọsụmenyi ọ sị na ọ bụ eziokwu na anọ n'ụzọ ije okwu asị wee buelie ụzọ oziokwu na-anọ n'ụzọ ije okwu asị eburu ụzọ mana mgbe ọ bụ na eziokwu ji erutenu ọ na-anọchi anya okwu asị abụ ụzọ wee pụta maka ọtụtụ mgbe ife ọma bụ si Ọnịcha wee zite inu nka ọ sị na enwesị na ọ bụ ya bụ onye na ọ bụ na ya bụrụ onye mma mbọsị ụtụtụ na iku anya ya akara imebie kama na ya ji ụtụtụ wee ma mma iku anya bịaza jọọ njọ na ya ka matakwa mma ihe na ọ bụ nọọ mma ka ọ mara ife eji ọfọ bụ onye ezi owele kwasị mba inu ya agaghị agụpụta inu ya nke onye abụọ agbụ eji arị enu agbụ eji arị ogidi onye ojoto ka ọ bụ onye kọrọ ọka n'ugbo bịa bụrụ ụkpa wee jebe ịghọta ọka kwesịrị ka ụmụnne ya jụọ ya ajụjụ onye kọrọ ọka n'ugbo wee bụrụ ụkpa ji wee nata kwesịrị ka ụmụnne ya jụọ ya ajụjụ onye ahụ agbụ eji arị ogidi ọ sị na ọ isi tụpụ ubu ebulu n'eziokwu isi tụpụ ubu ebulu ọ bụrụ na nna mmadụ anwụ adaa n'isi nwunye ya na ọ bụrụ na ụmụ ya itolitebe ha isi tụpụ ubu ebulu nwaanyị amụọ ka esi ekpu aja iku enebezi ihe anya na-enebu anya kpọọ iku enebe ihe anya na-ene ọ bụkwanụ na nwoke anwụọ ubu ebulu onye na-ara ụnata eze n'Enugu steeti ọ sị na onye ụgwọ ewu na onye ụgwọ ọkụkọ bịa kedụzi nke a ga-ebu ụzọ wee kwụ ọ bụ na onye ụgwọ ewu bịa onye ụgwọ ọkụkọ bịakwa ofu oge ahụ kedu nke a ga-ebu ụzọ wee kwụ ọnya mere ọ sị na onye atụfere okwu mana ọ mahọ ebepụgodi ya ntị ọ da-ama onye atụfere okwu mana ọ mahọ ebepụgodi ya ntị na ọma mma ọ kwesịrị na mmadụ ọ bụ na atụfere ya okwu ọ nwekwa ike ihe eji chee na ọma ha bụ na onye udo bụ ihe anwa okwe okwu ya wee ịtụfere mmadụ mee ntị ka anụghị ya maka na ọ saghị ya unu akọba ọnụ ọ saghị ya unu anụba ọgụ ọ saghị ya unu enwebe nsogbu ọgụ ụfọdụ atụfere mmadụ okwu ọ bụrụ onye maara ife ị na-efu na okwu atụfetalụ gị na ịsabi ya na nwere uru ọ ga-abalị gị na ịsabi ya na nsogbu ga-eso ị ga-akarị imechi ọnụ gị nke a bụ ofu ụzọ n'ime ndị na-agba nkịtị wachee na ọ mara ọ na-atụfetara ya okwu mana oge ụfọdụ atụfetala gị okwu ogwe okwu ọ ga-awa atụfetala gị ọ dị mkpa na ịsara okwu ahụ ke wee maa na uche gị dị ya
ọ bụrụ na nna gị nwụrụ kemgbe ahụ 8 ịkwaghị ya akwa nne nna gị nwụọ kemgbe ahụ 17 akwaghị ya akwa ndị mmadụ wee na-ede gị ha ya anụ ya iwu ofu ewu taa nọdụ ya na-enwekasị ife ego atụo gị afọ enye ha ego akpọ olili iwepụta ego onwe ihe pụtara ọfụ oge oyibo abụọ onye isi ga-ego ọ gụbara tofetalụ gị okwu ụzọ gbaa nnọdụ tupu agba ndabe a na-ebu ụzọ mekwa agwụ tupu eme akwarị iburu ụzọ mee akwarị agwụpụta obulu akwarị asọ m nke ndị be anyị mba ndị bụ na ga-aghọtakwu ya ya bụ na ofu atụfegala okwu mana ọ mahọ ebepụgodi ya ntị ọ gaghịkwado ama Chukwudị ka anyị ga-agụpụta ime ọ sị na ikpe ada ama nwa eze mgbe nna ya nọ n'ọgba okwu ikpe ada ama nwa eze mgbe nna ya nọ n'ọgba okwu nke a inu a sị na ọkụkọ na-eri ngwele bụ atịtị ka ọ na-eri na ọ na-eri akati okpo na ọkụkọ na-eri ngwele ịma nọ atịtị bụ obele ngwele nke amụ ọfụ ọ na-adịba ka nwa ọ na-eji na ọkụkọ na-eri ngwele bụ atịtị ka ọ na-enye atịtị ka na nwa m ihe ndị bụ na-akpa ya mana ndị mmadụ na-akpa ihe dị iche na ọdụ ga-apụta ya n'ọnụ ọkụkọ na je ka ọ nọ akụtị okpo n'oge mgbọsị eke ọ na-agba ada ama mgbe afọ ji wee zụ ọ sị na-esi na mgburi ejuna amata mgburi nkịta anụ ejuna ada agba ọbara bụ osi ọncha wee zute inu a ọ sị na ọnọdụ ofu onye na-aka mma n'afọ ọnọdụ ofu onye na-aka mma n'afọ nwa onye agbata obi nwee nna ochie nwee nwa dị anya nwee onye afịa n'afọ ọ sị na ọ bụrụ na ewere egbe gbagbuo ejuna kedụzi anụ ndị anyị ejiri n'aka kapịa ọnụ ema na mgbupụ eluo ndị be anyị mụ onwe m bụ jeji agada agụzi na-asị ma nịnya debe enyi chebe enyi ọ dịkasị na-akpata m enyi na-asị ma nịnya dube enyi chebe enyi ọ dịkasị na-akpata m enyi